Ogendi Igbelukwalano, Igbezukotarano, UGWUMBA Panigarano. Ogendi Igbelukwalano, Igbezukotarano, UGWUMBA Paniela. Mwa Sofia, mwezi Igbo Okoli na asịga ife abụ UGWUMBA. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. UGWUMBA. Ọtụtụ n'ime anyị kwenyekwanụ na nsogbu ndị Igbo bịara kara nkụ kamgbe ndị ọchịchị ayarame ya bịara were ana Igbo. Maka na anyị mara na tupu anụ ọgụ mgbe e nwere Eastern Region, ọ bụ naanị otu onye na-achị steeti a niile dị na Eastern Region bụ nke gafere ma ana Igbo. Mana emeta ọfụma. Ihe ndị ha rụrụ mgbe ahụ, ụfọdụ n'ime ha ka dị ruo tata. Ọ bụ ezie na ndị nghasa n'ụfọdụ. Ọ bụrụ na anyị n'anya mgbe ji mmụọ obodo na Sam Mbekwe chịrị ana Igbo, anyị ga-afụ na ha gbara mbọ karịa. Ugbu a ekeriziri ana Igbo, allocation kara nkụ. Ọ dịzị ka a ga-asị na ihe a na-emezi bụ ọkọta ọkọnye n'ọnụ. Mere na anyị ji kweta na nsogbu anyị abụghị na a na-akpagbu anyị, kama na nsogbu anyị bụ na anyị enweghị ezigbota ndị ndu, ndị nwere obi chọọchị a ga-eji dozie ana Igbo. N'ụbọchị tata, ọ dị otu onye anyị na-ezutere na mgbe gara aga, onye ọtụtụ n'ime anyị mara dịka Okwuruora ndị Igbo, ụfọdụ n'ime unu amaghị afịa dịka mụ onwe m kwa, mana obi ya bụ nwa amadi ji na-eme ihe gosiri m na ọtụtụ ndị mmadụ na-asị na Igbo ahụhụ onwe ha n'anya bụ ezigbote asị ka ha na-atọ. Anyị na-enwe ezute enwe isi ka anyị tinye ọnụ n'ụmụ okwu ụfọdụ ihe gbasara ana Igbo, ihe gbasara ọrụ ọ na-arụ dịka onye Chineke kpọpụtara isi n'aka enyere ndị mmadụ aka. Anyị mara na onye nọrọ ọtụtụ ndị mmadụ aka site n'isi ịkpọku ndị Igbo si biko gbata n'ọsọ enyemaka, okwuo anụ ọrụ ya. Ihe ji na-anụrụ ya bụ maka ụdị obi o nwere na etu o si eme ya. Okwuruora ndị Igbo ka anyị nọrọ ya. So far, this year 2022, through me, directly to account on naira, Ndigbo to go over 600 million naira. Over 600 million naira. That is the last time, because all the money I said not to see a go with it. Enjoy like 3 times on Kosei Joke. And the ego ya continue now because someone more fear, over 600 million naira. And in the process of raising this 600 million, now I'm spending over 20 million and all of them. If you want marriage, so some idea. We film in as much as now from Mulanya and I drum strong. I get him a fundraising in the Lagos now, 1 ticket in money, 150,000. Mokwan get money, 120,000. I love Jana Hotel, I spent over 20 million this year and all at Tomoto. I believe that if any nobody can go, I know why some of us are finding life difficult. If I can chicken chop, I've gone more many times this year, Chineke spam. A brief funny the Kangako. My born happen. Now, see, I only on a good money. Be a good more for 1 year. For 1 you go behind this now. We open this 1,000 naira. They don't have a cost price, they don't have a gain. Or Wutia, or Dinda, Chineka goes here. Government to go see Mamma had it. So I've taken up the mantle myself to do the little that I can. I gave me the little that I can. It will be easy. Poverty, depression, devastation, suicide will be less. In Igbo land. Yes. Ihe anyị kwuru ugbu a gbasara gọọmenti ịrụtara m na ofu ihe ọzọ ị na-emekwa na nwezighị inyere ndị mmadụ aka ka kpọpụta ha ka ndị Igbo nyere ha aka bụ ikwuchite ọnụ ndị na-enweghị ndị na-ekwuru ha n'ụdị ndị gọọmenti mewe but for the right reason. I didn't have a government many times almost get sent him a DSS. What's my letter? Police ask to get you one again. As the body and the only would be an apple of Gomana and Dina share with them. Ebana, government in the Yakusi, can imagine about Bafankete. You want to ask for coconut back, Broke, from where I come on, I want them to be enjoying our Commonwealth uncomfortable.
I don't want them to be sleeping. People are out of school. People are helpless. People are hopeless. People are depressed. Federal government, they state governor and Igbo had the allocation. I'm not going up. Then we found about IGR. Internally, generated revenue. States or Kachanambra, they generate billions of naira every month. Yet, people are suffering. No electricity, no road, no soccer school, no badminton school, no table tennis school, no dancing school, no gymnastics, nothing. And we're over 50 games in the Olympic. How many are we even practicing? And we're my judo, and we're my rugby, and we're golf, and we're swimming. If I be government in the written book was put in place, in more than 2 years, even Australia, North Korea, South Korea, New Zealand, don't has the 3 months old in a jam swimming. Hale be that we wouldn't be now when you're 15 years or what 16 years old Olympic put a gold. And what soccer school over there, Boston school and what the basketball school and what Obama Rosa, a Rosa 8 years, a Potam Malutina or Robacosa. Oh, yeah, Potam Malutina, Robosa, Potacosa. So among how people see it, but on Obama marry too much. That is why now they blunt when talking to them. And they know I'm telling them the truth, but I had the unrepentant. What number one, $1 million? We very common, we very basic. Okay, for millions. A lot of people now are cholera in Enugu due to water, $1 million. And we find out running water. All government in the central system. One is a wire, okay, a wire million opona. On one is a million the biggest problem in Enugu State. Enugu can see the Port Harcourt, Lagos, Abuja. People now boss investment in Enugu Makamiri. Miri is a big problem in Enugu. And what is it going to 6 months says you go a sensible government, compassionate government in Enugu. 6 months is enough. In where the might, in where the power, in where finances. Each of them will go or World Bank or what if you want again to Kamiri. IGBO one now World Bank more body UNICEF. Me one also how with how much you government equal kumiri they will listen. We don't even need to borrow. I want the money. I want finances to do that. And when the governor is doing well. In a lot of fun in a lot of money, what I get one over the Jibiri, one down upon the job. Manana Brahman, more over the Jibiri, a made donation. You need to be doing the right thing, secure the lives and properties of people. Well, people going to fundraising now, but I'm more from a body, remember fundraising. Man, I but I want to forget me. On other quarter everywhere. A lot of people didn't come back this year due to insecurity. On the Enugu State, Bisala Road, Major Road in Enugu, only due to everywhere in Enugu. I block here for nearly 2 years now. People now powerful. Everything they hold up. If a chief commander of the state can lock everywhere with DSS, with Mopo, with army, block Okozo. I was on NHI gate here. What are we going to do? I hope you get this message and make amends. I'm a pay Bisala Road. What is very important you do that. Cha Igbo kwenu, rienu, nwano, zwano. Afambu chika okpala. Na pokwam Chief is Royal Palm Powerless. Chief the Honorable Zebrudaya, Okwuruora alias Watat, MON without EY. Unavuku UGWUMBA. Ibo Jonya na TV. Nane kwada. About the Shiba said the relationship constant. Who is the sweet pass? Who they enjoy relationship pass? Who they shop food for house pass? Who they suffer pass? Who they come out around 5 o'clock in the morning to make sure safe in the house? If you're a man, clap for yourself. After everything, who the children they support pass? Who did they buy bag of rice for? Different type of wrapper. They will come put money. Who they first receive money? Who they buy 1 bottle of ogogoro and 2 pieces of kola nut? Who did they treat like us? If you be man, clap for yourself. Oh yeah, man and woman, don't laugh for this one. Man and woman, who they first touch each other, they will do that. Who the first say? May we do. Who they talk like that? Australia. Oh yeah, wait, let me express it. Who they lie down like this? The other person lie down like this. Who the first talk? Carry one hand, go chest. Go hand, go on leg, go be like idiot. Who they be like this? Oh yeah, they go. Who the sweet pass?
ndị be anyị ndị Igbo onye agha na nwanne ya jisie n'ike ndewonu Chukwu fụrụ anyị n'anya anyị bụ ndị ezigbo mmadụ n'aha Jizọs ka ọ gọzie anyị. a na-akpọ sista Nkego sista Messi n'ụlọ ya tupu ebe ụlọ bụ na nwaanyị a na-erezi akwụkwọ nri n'ime ahịa di ya bụ brọda Chima anwụgo ime donation 100,000 tinye aka nọ ya ndị Igbo mee ya ana m ebe akwụkwọ bụ na ọ bụ nwoke anyị na-afụ trumpet o nwere ike ndị brọda na ndị na-aka ndị ma ọ dị ala nwamanya mmiri mana mmadụ na na-aka ndị asị ndị mmadụ nwere ezigbo omume gosi ndị mmadụ na-ega anya fụrụ nwere ezigbo omume na ịfụ mmadụ ibe gị inye nkata aka enyeru gị aka ikwusiwe ya fa adị m arụ ọrụ NGO adị m emepe akantị ka a na-akwụnye ego ka nye mmadụ afọ onye a ga-enyere aka etinye akantị ya enyechazie ya ọ dị ike ụbọchị enwere ike si ya nwere onye ọzọ anyị tụrụ adị Igbo oluo India si na ego agwụgo atụkwara ya ọzọ ọnọgodo ọ sịkwa na ọ dịrị 2 million ngwa onye a tụrụ 43 million ya 5 million anyị na-arịzi Chineke anyị emego nke anyị ga-eme nke anyị bụrụ mmadụ onye ike niile dị n'ọba aka ya onye zere adị Igbo aka ka ọ batakwa maka ọ na-alụ ọrụ dị ama m mmadụ onye na-eme Igbo broadcasting ka adị Igbo ọ Igbo asset ka ọ bụ we are praying that she's going to come back stronger. ihe agba n'aka ejighị enyo ekirie ya mere Okwuruora ndị Igbo darụ maka mbọ ịgbara n'isi adị Igbo ihe Chineke ji wee mee maka na site na amara Chineke ya bụ nwaanyị bụ ezigbote adị Igbo ọ nọ na India ugbu a ụmụafọ Igbo ohere ka dịkwara onye ọbụla chọrọ itinye ihe ọbụla ọ chọrọ itinye ka enwee zọpụta ndụ nwaanyị maka na anyị maara dịka o kwuru ọ bụ onye ihe Igbo na-amasị jikwara ndụ ya na ike na ume na-akwalite ihe gbasara ndị Igbo ọnụrụ be nwanne agba n'ọsọ nọ ozi were ịtụpụrụ ndị Igbo n'ụdị na ihe a Chineke tinyere n'ime ndị Igbo ibu anyị danda agbakọ mamịrị ọgbọ ofufu anyị na-echefuzi ka mgbe a nụchara ọgụ kedu ozi nwere ihe ndị Igbo nwere prospect ịbụ ihe ọbụla ha chọrọ ịbụ ife nwere ọbụ leadership and nwekwa a na-akwụ asị na Igbo enwe eze somehow ọ bụ truth. I've been in some organizations ọgụ ọ na-anụ there morning afternoon night with leadership even leadership nke a na-akwụ ụgwọ onye ọchọ ka onye abụrụ onye na-enye ọdọ na-etake ọ bụrụ na watch after the war in 1970 afọ m Rangers International ewere ya jikọ ndị Igbo na-ekwu afọ m Igbo Anyanwụ National a na-ekwu ndị Igbo tụkọ ego ruo Sam Mbakwe International Airport ama m a sị na ihe nwoke jide ebube rapịa na ọ na-adị very difficult glory ndị Igbo rapụ for a long time and ọ ya take a man dị extraordinary ịkpọta ndị Igbo together ndị Igbo chọgoro iru airport na 5 Igbo states without even government money Igbo nwere billionaires ya bịa together mee ya mana need somebody half n'anya ga-akpọkọta ha together ma ata eze ma e-money ma Obi Kubana ma Joe Zaza ihe niile nwere ego ka brapụ ịkpọ mọ kpọta ha na one room na 100 of them so na ife a kwesịrị ka eme ya sometimes mmadụ ya amụ ihe oyi ma ọma mmiri ole ese persuade ya ọ bụrụ togri or something give them reasons to be able to do that. Igbo people are wealthy. Igbo people are the greatest tribe in the world. Igbo people na-ejebe obodo onye ọzọ mee ya ife niile ọ ga-abụ. Igbo people na-eje Mozambique, Lue State, jee na Angola, Lue State, jee South Africa, Lue State. Mana ndị Igbo nọ in shambles and shackles. So I need the extraordinary leader to be able to do that. Without a federal allocation, we can survive. And what if I am a Obi Kubana can own a football club? Uma has 10 years, 3 years in age. You money can run me a minute, but friends in our form. You got money at the go to Chelsea and you walk to go Man City. Can you make any in that capacity? Joe is a play boxing school. Uma, I didn't mean from the no Uma has a future. Ime ebe onye ọbụla ka eje school chọọ ọrụ adịrọzi ndị ọcha na-enye gị option academics and skill. Your skill might be auto skill, it might be talent. You might play tennis, lawn tennis, table tennis. Let me summon it in motor corner anya. Rosenborg motor corner. Venezuela Tanzania winners on lawn tennis ka fafia. We friend anywhere wherever na play lawn tennis. It's so much the FPA ka haje professional whatever. So if you have some of the visions somewhere, but like I said, and what I'm planning for politics, and what I'm, to be honest, yeah, Abani, yeah, 12 o'clock midnight, can I go give her? But I need maybe in 20 years to come, my people call my canals or same why give ya jelufa. Or Chineke siko nyeko yeziga. To one way I can see and we are you can't push yourself to go. I'm going to live by water. You don't impose yourself on people.
Any day ndị ba takata afọ si na ozukọ Okwuruora Ndigbo ka ha chọọ ka o jelu ha na attract go record ọ bụ na ọ dị mma. That is when I come out. Ọ bụrụ ncheta election sig na nche serve for people. That is why many people lose the election. You try to impose yourself on the people. Actually, one day maybe in future 10 years that I call them akalo some why that is how I do. I'm not capital politics, no. And system when I will make you go there and not work. Money, but I make the candidate. I think I can't survive. The major gate. I'm not a government house. The people not tough for. One that really run. Fan on a school. Million amount of millizo. Chineke London. Even major can London before Chineke Welia. So, I'm not the more Chuku called the Naka, not the Kwanda Chinaka. Oh, people say get equal against it. When the people doesn't want you, they don't take your orders, and when your orders are not carried out, you are not a leader. You are just there. Ọchịchị bụ na ikwuru okwu ego gị nta akpọ gị onye ndu. Ndị ndu ka achọ na ọ bụrụ ndị ọchịchị. If the people come in, yes, why not? Why not? Because to solve our problem, no matter how rich you are as an individual, even there are things you want to do for the people, government will kick against it. You might decide to build the road to your house, government is saying no. And if you do that, you're in trouble. So we still need political power. But I can't go. I will never go unless the people call me and say, our son, if he may come and do it in this capacity, I won't say no to them. The husband take over. Oko Emmanuel Onyeka. Woman no get time to check whether a husband deal with another